Government can come into your ancestral land, that land you inherited from your ancestors. Mana ana obi gị akịta, gọọmenti nwere ike ịbata na ya take over it, nye gị ebe ọzọ, mbọsị ọbụla ha chọpụtara na o nwere ife a na-akpọ mineral resources nọ na that particular land, na anọkọta akịta na obi gị ancestral land gị ewee bido nụba na crude oil dị ebe ahụ, ma ọ na gold dị ebe ahụ, ma ọ silver dị ebe ahụ, ma ọ tin dị ebe ahụ, any mineral resources ha bata na anafa occupy ya. Ịma na ọ ga-abụ mpụta na-akọwalụ na ife bụ gọọmenti, ị yara aghọta ife nji ekwu ife a. Government is that entity not out there to design your future, because ọ bụrụ that na gọọmenti enyere mụ na gị na-abụ a better society, ọ ga na-affect our daily life and our daily activity. Look at onye na-akwa wheelbarrow n'ime afia as example, the kind of manpower onye afọ na-use, maọbụ ndị na-akwa truck nwere ike everyday fa na-generate nwere ike ọ bụrụ 20 or 30,000 daily. Now were that kind of manpower afọ onye ahụ na-etinye na job afọ na-akwa na Nigeria, were ya banye ife dịka obodo dịka Japan, banye n'obodo dịka Korea, banye n'obodo dịka Australia, before that na onye be anyị na-eyuzukwe the same manpower nọgasị na this country nwere ike everyday ọ na-arụta ife dịka ebe $100 or more than that. Ọwụrụ because of gịnị? The way government ndị obodo ahụ si wee design their system, ọ dịlefe etu afọ, ọ na-efeva onye ọbụla. Ịma na mpụta na-akọwalị gị ife bụ gọọmenti, ị yara aghọta ya. Do you understand me? Gọọmenti nwe gị, nwere ma everything inwe. Ife ile na gọọmenti ya ọbụla nyanwa nwe gị, nwa gị akịta ị mụtara ị na-azụ n'akwụkwọ, ịbọkwa resources gị ka ị na-etinye na ya nụ, gị nwa na-azụ ya, gị nwa nwe nwa a, mana mbọsị ụkọ ya akọ nwa afọ a ga-awa achọ ya afọ ya asị nọ gị nwa mere ife mere ya nọ gị nwa gburu ya. Ịghọta na gọọmenti nwe gị nwere ma nwa a. Etu a ka ọ dị ebe nwunye gị nọ, etu a ka ọ dị ebe di gị nọ, etu a ka ọ dị onye ọbụla na around you. Ụkọ ka onye ọbụla na-anọ around you ka ị ga-aghọta na gọọmenti nwe gị nwere ife inwe, nwere ma nwunye gị afọ ị na-efiri kịta na ije eme ego ya nọ gị nwa nwunye gị, nwere ma nwa gị, nwere ma di gị. Mpụta kọwalị gị ife bụ gọọmenti, gee ntị. Ọ bụ na gọọmenti enyela mụ na gị na-abụ better society, anyị ga na-anwụ on daily basis ka ọkụkọ. Ọ ndị gọọmenti ka ọ dị n'aka inye mụ na gị na-abụ ka enwee ife a na-akpọ na life expectancy anyị the high, maka ife na-egbu anyị akarịa na Nigeria. Ọ bụrụ that na ka emejọba ka eche gị bụ ụdọ nwa ya na-anwụ na be anyị, ifu na a lot of us na-anwụ because of na anyị nwere a good health care system. Ịghọtago? Ụzọ anyị adịrọ mma, insecurity dị, ifu na some people na-anwụ ọnwụ eruru elu. Like ife chara nwa Mgbafọ mere na main market, agwalụ m unu gwa unu si that na-ekwe power gọọmenti nwe, ịpụta na-esi ngọ after sit and done, kedu ife melene? Ama m ịghọta ife a na-ekwu. Ghọta na gọọmenti bụ nyanwa fanwa ka ọ dị n'aka restructure country anyị, restructure our state, ihe function be etu other country suppose isi wee na function. Ife njekwa ife a niile wụ ka mụ na gị na-abụ bido ihe odu ndị na-achị anyị, especially South East bụ ana Igbo anyị si accountable. Onye bụ ife nji akọwalụ gị ife bụ gọọmenti. Nwere onye ibu but so na gọọmenti bịara for public interest, if that you have no power. Kenekweni m unu, help me share this video.